ọ ga-abụrụ ihe ziri ezi nye Josef inwe ihe mgbakasị ahụ n'ebe ụmụnne ya nọ. Enwekwa onye ga-ata ya ụta ma ọ bụrụ na ọ gara n'iru imegwata ihe niile ha mere ya. Mana ebe na o sighị otu akpa agwa, nke a na-akụzi anyị otu anyị ga-esi akpa agwa mgbe e mejọrọ anyị. Igbo ndị ọma na-ege anyị ntị ugbu a, ka udo na ngọzi Chineke barụ n'ụba n'aha Jizọs. N'ebe ntụgharị gị nke ụbọchị taa, onye ozi Chineke Dr. David Jeremiah na-ewetara anyị nkụzi ihe nke isiokwu ya bụ Chineke mere ya n'ezi ebumnobi. Ugbu a, ana m arịọ gị na-agbago ume ka ị gee ntị dị ka ị na-eme nke a, ka Onyenwe anyị gọzie gị n'aha Jizọs. Amen. Ụmụnne m na ụmụnna m, na mmalite nke agba nke abụọ nke usoro ọmụmụ ihe nke Chineke mere ya n'ezi ebumnobi, agwara m anyị na ịmụ banyere mpaghara nke abụọ nke ndụ Josef bụ inye mmadụ niile ndị chọrọ ịchọpụta ihe ịma aka n'iru ndị dị ka ịrara nye, ngharịpụ, mgbaghara nakwa mwughachi nke udo nakwa ịdị n'otu. Enwere ọtụtụ eziokwu ndị pụrụ iweta nnwere onwe ndị anyị pụrụ ịmụta site n'ụzọ Josef siri chịa ọgbachi ndị a iro. Anyị onwe anyị kwa, anyị na-eche oge nke ihe ike iru. Chineke na-ejikwa nke ọbụla n'ime ihe ndị a dịka ohere ọma iji wee kụziere anyị ihe mmụta ndị dị oke ọnụ ahịa, ka anyị wee nwee ike ịdị na njikere imeso uche ya. Taa, n'ihe ọmụmụ nke ikpeazụ n'usoro ọmụmụ ihe anyị, Chineke nwere ebumnobi dị mma banyere ya. Anyị ga-eleba anya n'isiokwu bụ nke anyị kpọrọ Chineke mere ya n'ezi ebumnobi. Haleluya! Chineke mere ya n'ezi ebumnobi. Ọ bụ site n'akwụkwọ Jenesis isi 50 malite n'ahịrị nke 14 ruo na nke 21 ka anyị ga-ewere ihe ọmụmụ anyị. Ọ ga-amasị m inye anyị nhazi nke usoro ọmụmụ nke isiokwu a. Na mbụ anyị ga-ahụ na mgbaghara chọrọ ezi ntụle banyere mmehie. Mgbaghara chọrọ ezi ntụle banyere mmehie. Ọ bụghịkwa naanị ka mgbaghara chọrọ ezi nghọta banyere iche isi nke Chineke. Nke mbụ, anyị aghaghị ịjụ iwere ọnọdụ Chineke. Anyị aghaghịkwa ịghọta oke n'olu Chineke n'ime ndụ anyị. Mgbe anyị ga-ewetakwa ihe ọmụmụ a na mmechi, anyị ga-ahụ na mgbaghara chọrọ ntinye n'ọlụ nke inwe mmetụta. Mgbaghara chọrọ ntinye n'ọlụ nke inwe mmetụta. Ugbu ọ bụrụ na akwụkwọ nsọ gị dị nso, ọ ga-amasị m ka anyị tụgharịa ya n'akwụkwọ Jenesis isi 50 ka anyị gụọ malite n'ahịrị nke 14 ruo n'ahịrị nke 21. Ebe a na-asị otu a: Josef wee laghachi n'Ijipt, ya onwe ya na ụmụnne ya na ndị niile soro ya rigo ili nna ya mgbe o lisiri nna ya. Ma mgbe ụmụnne Josef hụrụ na nna ha anwụrụo, ha sị, ya eleghị anya Josef ga-akpọ anyị asị, ọ ga-enyeghachikwa anyị n'uju ihe ọjọọ niile anyị mere ya. Ha wee nye otu onye iwu n'ebe Josef nọ sị, nna gị nyere iwu tutu ọ nwụọ sị, otu a ka unu ga-asị Josef, arịọ m gị, biko gbaghara njehie ụmụnne gị na mmehie ha, n'ihi na ọ bụ ihe ọjọọ ka ha meworo gị. Ugbu a kwa, biko gbaghara njehie ndị oru Chineke nke nna gị. Josef wee kwaa akwa mgbe ha gwara ya okwu. Ụmụnne ya wee jekwa daa n'ala n'iru ya sị, lee, anyị ga-abụrụ gị ndị ọrụ. Josef wee sị ha, unu atụla egwu, n'ihi na ọ bụ n'ọnọdụ Chineke ka m nọ. Unu onwe unu kwa, unu chere ihe ọjọọ megide m, Chineke chere ya ka ọ bụrụ ezi ihe ime dịka ọ dị taa, idebe ọtụtụ ndị ndụ. Ma ugbu a, unu atụla egwu, mma onwe m ga na-azụ unu na ụmụntakịrị unu. O wee kasie ha obi, gwa ha okwu na-aba ha n'obi. Gbarịka ngwara anyị taa, anyị na-abịa n'isiokwu nke ikpeazụ n'usoro ọmụmụ ihe Chineke nwere ebumnobi dị mma banyere ya. Ọtụtụ oge ka a na-ajụ m ajụjụ a: onye ọzụzụ atụrụ, kedu akwụkwọ ndị ị na-agụ? Kedụkwa akwụkwọ ndị kachasị eweta ọdịiche n'ime ndụ gị? Abụ mmadụ onye na-agụ akwụkwọ n'ebe ọ dị ukwuu. Ana m agụ ọtụtụ akwụkwọ, mana a na-ebipụta akwụkwọ ụbọchị niile. Ọ bụkwa ihe dị ike ikwu ihe ọbụla banyere ya. Mana agha ma egwu anyị na akwụkwọ dịkarịsịrị ukwuu nke m gụrụla banyere ndụ nke onye nke Kraịst bụ akwụkwọ nke onye dere ya bụ Lewis Smedes, nke a kpọrọ Forgive and Forget, maọbụ gbaghara ma chezọkwa n'asụsụ anyị. Ọ bụ akwụkwọ nke m gbazinyere mmadụ.
agbaziwo m ya ndị mmadụ ọtụtụ oge ruekwa na amaghị m onye ọ dị n'aka ya ugbu a. N'ezie ọ bụrụ na ọ bụ gị ji akwụkwọ ahụ, biko ọ ga-atọ m n'ụtọ nke ukwuu ma ọ bụrụ na ị ga-eweghachite ha. N'akwụkwọ ahụ nke o dere banyere mgbaghara, Smiths kwuru okwu n'ụzọ pụtara ihe banyere okwu a nke bụ ịbọ ọbọ. N'otu n'ime isi ndị o nwekwara n'akwụkwọ ahụ, ọ kọrọ akụkọ banyere ọnwa nke ya onwe ya nwere n'ime ndụ ịbọ ọbọ nakwa ihe ịbọ ọbọ lụpụtara n'ime ndụ nke mama ya. Ọ sịrị, onye ọ dịkarịsịrị ike nye m n'ime ndụ m niile gbaghara bụ Oriakụ Brotmeyer. Oriakụ Brotmeyer biri n'otu ụlọ chọrọ odo odo nke dị n'akụkụ obere ụlọ nke nna m jiri aka ya rụọ ka anyị biri n'ime ya ngwa ngwa tupu amụọ m. Nwaanyị ahụ bụ Oriakụ Brotmeyer nwere obi ọjọọ dị egwu n'ebe mama m nọ. N'ime ọtụtụ afọ kwa, mgbe ọbụla m chetakwara ihe banyere ya, ọ na-egbu m mgbu nke ukwuu n'obi. Nne na nna m bịara mba Amerịka site n'obodo Friesland, otu obodo nke nọ na mpaghara ugwu nke mba Holland. Ngwa ngwa ha lụsịrị di na nwunye, ha jiri ụgbọ mmiri bịa na mba Amerịka. Nna m dịrị ndụ ruo naanị ịhụ ụmụ 5 ndị a mụrụ ya. Ọ fọdụkwara nwa nke nta ka ọ lụsị ụlọ ya nke ọ na-arụ arụ na Amity Avenue nke dị na Muskego, Michigan. Mgbe ahụ ọ nwụrụ naanị 33 ka ọ dịkwara. Abụrụ m onye nke 5 n'ime ụmụaka 5. Gekwa ntị, ọ ka na-akwa n'iru. Ọ sị, onye a rapụrụ naanị ya na-enweghị ego nakwa na-enweghị aka ọrụ ọbụla. Nne m na-arọpụtara anyị ihe oriri nakwa ihe oyiyi site n'ihichara ndị ọzọ ụlọ ha nakwa ịsara ndị ọzọ uwe ha. Ụlọ anyị nọ n'iru n'iru ya na ụlọ nke Oriakụ Brotmeyer nakwa di ya. Ọ ga-amasị m ịkọwara anyị na ezinụlọ nke Brotmeyer ka ezinụlọ nke anyị mma. Ihe mere ha jiri kara anyị mma bụ na Maazị Brotmeyer nwere aka ọrụ, mana Oriakụ Brotmeyer na-anọ n'ụlọ ha ma na-edebekwa imi nke ụmụaka ya ọcha. Ịdị mma karịa anyị nke ha dịkwa na-apụta ihe nke ukwuu n'ụzọ ha siri asụ asụsụ oyibo. Ha na-asụ oyibo dịka ndị mba Amerịka. A mụrụ ha onwe ha na mba Amerịka. Ọ dịwo anya ha nọrọ n'ebe ahụ. Ha makwara ka esi eri ezi ihe nke ndụ karịchakwa ihe ọbụla ọzọ. Ha maara ka esi ekwu okwu. Oriakụ Brotmeyer n'ịma mma ya niile dị ka ezi onye mba Amerịka ghọrọ ihe na-eyi mmadụ egwu. Nwaanyị a nwekwara enyi ya nwaanyị ọzọ onye ya na-esokwara bụrụ ihe na-eyi mmadụ egwu. Onye nke ahụ bikwa n'akụkụ ụlọ Oriakụ Brotmeyer. Ha abụọ werekwara ya dị ka ọlụ dịra ha iledo anya ogologo ụbọchị niile. Ha ga-efekwa nza n'etiti onwe ha oge anyasị niile ịhụta onye ọ ga-abụ n'etiti ha abụọ onye ga-abịa inye mama m nkụkọ nke ihe niile ụmụ ya mere mgbe ọ na-anọrọghị n'ụlọ mgbe ọbụla ọ ga-alọta site n'ebe ọ gara ihichara ndị mmadụ ụlọ. Ọ bụkwa akụkọ ọjọọ ka ha na-eweta oge niile iji mee ka obi nwaanyị agbawa. Otu ugboro ha abụọ soro bịa n'ụlọ anyị inye mama m ezi ndụmọdụ nke sitere n'aka ndị ka ya mma na o kwesịrị ịkpọga ụmụ ya abụọ ndị kachasị nta, nke bụkwa m onwe m na nwanne m nwoke bụ Wesley, n'ụlọ ebe a na-edebe ụmụ na-enweghị nne na nna. Ha sịkwara na ihe kpatara o jiri dịrị mkpa na o mere nke a bụ n'ihi na dịka ha kwuru na nne m enweghị ego, enweghịkwa ihe ha chọrọ iji zụọ anyị niile n'ụzọ kwesịrị ekwesị. Echetara m ịnụ otu ugboro na Oriakụ Brotmeyer enyewo iwu na ekwesịghị m ịbịa n'ebe a na-egwu egwuregwu n'ogbe anyị ọzọ n'ihi na ọ chọghị ịhụ m ebe mụ na ụmụaka ya na-egwu egwuregwu. Ọ sị na imi m adịghị ọcha, adịrị m ka onye achụpụrụ achụpụ site n'ogbe ebe anyị bi. N'ezie, ọ dịrị nnọọ ka ndị ezinụlọ Brotmeyer ha kpebiri na ha ga-eme ka ndụ dịrị anyị ike ehihie na abalị. Oriakụ Brotmeyer nakwa onye otu ya ji uru ha nwere dịka ndị a mụrụ na mba Amerịka nakwa ndị maara omenala nakwa ụzọ obibi ndụ nke ndị mba Amerịka na-enupụ anyị n'ogbe anyị. Ha megidere nne m wee bụrụ onye ike gwụsịrị site n'ihere. Ha mere ka ọ malite inwe echiche na ọ bụ ihe ihere nwaanyị nwere ụmụaka ndị dị nta dịka anyị onwe anyị ikwenye di ya ka ọ nwụọ mgbe ọ ka bụ naanị okorobịa. Gwakwa ya na ọ bụ ihe rụrụ arụ imeghe ọnụ ya ikwu okwu nye ndị nwere ire asụsụ nke ndị mba Amerịka ebe ya onwe ya na-asụ asụsụ ahụ n'ire nke ndị mba ọzọ onye bịara abịa. Mana otu anyasị Satọde dịka a ga-asị na ndụ kekọtara ike ọgwụgwụ dị egwu nke ụbọchị 6 nke ọlụ nke dị n'ime otu izu ụka n'ime otu ngwugwu ma bukwasịkwa ya n'isi nne m, ebe ọ bụ na ọ bụghịkwa ịga n'iru idi aka ntị nke Oriakụ Brotmeyer gbara otu n'ime ụmụnne m. O mere ka eriri ahụ nke jidere ọnụma nke nne m gbabie. Anyị niile nọrọ n'ụlọ ebe isi nri anyị na-eche ka ite agwa nke nna m sibere n'ọkụ ghee. Mgbe ọnụma ndị nọ n'ime ya nupụrụ ya ezi, o wee rapụ ọkụ ekwu stovu ahụ werekwa iwe zọrọ njem pụọ site n'ụlọ, zọrọ kwamkwamkwam gafere n'akụkụ nke ọzọ nke okporo ụzọ ma banyekwa
n'akụkụ iru ụlọ nke Brotmeya ime mkpesa nye ihe ahụ nke na-eyi mmadụ egwu nke bi n'ebe ahụ. Ụsụ niile nke ndị agha nke eluigwe enwetaghị ohere ịkwụsị nne m. Anyị ụmụntị ise anyị bịara kpụkọta ọnụ n'ọnụ windo nke iru ụlọ anyị. Anyị pụrụ ịhụ ihe niile na-eme site n'ebe ahụ. Nne m tiri aka ya gbogbogbò n'ọnụ ụzọ ụlọ nke Oriakụ Brotmeya. Mgbe Oriakụ Brotmeya meghekwara ụzọ ahụ nwa nke nta, nne m kwara ụzọ ahụ aka wee meghesie ya n'ike ka o ghere oghe ma banyekwa n'akwụ nke ekwensu ahụ. Site n'iru na-ere dịka ire ọkụ, anya ndị jupụtara n'anya mmiri, mkpịsị aka ndị edozikwara maka igwupụ ihe, ajadu ahụ bụ nne m mere ka o gwunye aka ya n'anya nke Oriakụ Brotmeya. Onye ahụ nwụkwara. Ọ wakporo nwaanyị ahụ na mkpuchite nke ụmụ ya ndị ọ hụrụ n'anya. Oriakụ Brotmeya gbara ọsọ gbaba n'ụlọ oriri nke ụlọ ha, zokwa onwe ya n'akụkụ nke ọzọ nke nnukwu tebụl nri ha. Nne m jiri tebụl nri ahụ mere ebe nchụaja ya n'ụbọchị ahụ, dịka ọ nara eti aka na ya n'oge niile ahụ nke ọ nara ebu amụma ya nke jupụtara n'iwe megide Oriakụ Brotmeya na nnọchite anya nke ụmụ ya. Oriakụ Brotmeya sịrị na ọ ga-akpọ ndị uwe ojii ma gwakwa ha na otu nwaanyị onye uche na-ezuchaghị oke wakporo ya n'ụlọ ya. Okwu akwa nke bụ isi mgbaka dịka ọbịa mere ka nne m lọghachita n'uche aha nke emenyere ihere. Isi ọgbakawo ya n'eziokwu enwere ike ọ maghị. Ọ bụrụ na isi gbakara ya, ọ bụ ya ka a ga-eme ihe ihere karịa. Ya mere ọ kaara ya mma na o sitere n'ebe ahụ pụọ. Adịghị ama ama ọ rapụrụ site n'ọnụ ụzọ nke iru ụlọ ahụ. O rudatakwara isi ya n'ala oge niile nke ọ na-eche ije. Ugbu a iru ya dị ọcha. Ọ ga-arabata n'akụkụ nke anyị, batakwa n'ime ụlọ, gabiga ụmụ ya niile dịka anyị gbakọrọ n'ọnụ windo na-ele ihe na-eme. Ole gị anyị anya, ọ gwaghịkwa anyị okwu ọbụla. Ọ gara kpọmkwem banye n'ime ụlọ ịsa arụ. N'ebe ahụ kwa ka ọ nọrọ wee malite ịgbọ agbọ. Mgbe o mesịkwara nke a, ọ kwara akwa. Apụghị m icheta mgbe ọ pụtara ma ọ bụ ihe ọ gwara anyị mgbe ọ pụtara, mana ihe naanị nke m chetara bụ na Oriakụ Brotmeya etinyewo anyị n'ime nsogbu. Iko nke ihere anyị ejuwo. Anyị apụghịkwa inweta enyi n'ogbe ahụ ọzọ. Ị pụrụ ịhụta nke a n'ime akwụkwọ Lewis Smiths nke a kpọrọ Forgive and Forget. Ugbu a, mgbe m gụrụ akụkọ ahụ, echetara m ụfọdụ ihe nwapụta n'ime ndụ nke m onwe m mgbe m na-ahụta onwe m dịka ịnọ n'ime otu ụdị ọnọdụ ahụ. O mere ihe eleghị anya ọ ga-amasị ụfọdụ n'ime anyị ime oge ụfọdụ, mgbe o ruru n'ogo nke na-apụghịkwa ịga n'iru ịnagide. Agụụ obi gị bụkwa igbubi eriri nke ndidi nakwa ntachi obi gị. Zọrọkwa kwamkwemkwem jee n'ụlọ ọrụ mmadụ ma gosipụtakwa kpọmkwem ka o siri dị gị n'obi, ma rapụkwa ụbọ gị ka ọ wụsịa dịka iyi. Ọ bụ ihe nwaanyị ahụ mere n'ụbọchị ahụ. Ọ bụ ihe na-agụ ụfọdụ n'ime anyị ime, ịrapụ ịba ọba anyị nakwa ọnụma anyị ka ọ wụsịa dịka iyi. Ọ bụrụkwa na ị chọrọ ịmata ihe ọzọ nke mere n'akụkọ ahụ, gbaa mbọ ka ị chọta akwụkwọ a nke a kpọrọ Forgive and Forget nke onye dere ya bụ Lewis Smiths. Ọ ga-amasị m ime ka anyị mata na n'agbanyeghị ihe i chere banyere ihe nke nwaanyị a mere, ọ bụghị ihe kwesịrị ekwesị. Onye ga-akụzikwara anyị ihe nke ziri ezi nke anyị kwesịkwara ime bụ nwoke a onye anyị na-amụ ihe banyere ndụ ya. Ọ bụrụ nnọọ na asị n'oge ọbụla na e nwere mmadụ ọbụla onye a pụrụ isi n'iko nke ịba ọbụ ya gbajuru ma dọrọkwa, onye nwekwara ngọpụ niile ịwụsa ọnụma ya n'elu isi ụmụnne ya ndị mejọrọ ya, ndị tinyekwa ya n'ahụhụ dị ukwuu nakwa n'ịsụ ude, ọ bụ Josef. Dịka anyị na-eme ha akwụkwọ nsọ anyị taa, n'akụkụ nke ndụ ya, ọnọdụ nke ndụ ya gbanwewo. Nna ya bụ Jekọb anwụwo. O dokwara ụmụnne ya anya na ebe ọ bụ na nna ha nwụọ ugbu a, Josef eleghị anya ugbu a ga-awụsi iko nke ọbọ ya n'elu isi ha. Ha nyechasịrị onwe ha ikwenye na ihe mere Josef jiri gbaghara ha n'ụzọ dị mfe otu a bụ n'ihi nna ha. Ugbu a kwa, ebe ọ bụ na nna ha hapụwo, enweghịkwa onye ọbụla onye ga-ekpuchite ha nakwa onye ga-achọ ịma ihe gbasara ha ọzọ. Ya mere anyị gụrụ na nke mbụ na mbụ ha zipụrụ otu onye ozi ka o jee hụ Josef. Onye ozi ahụ wee bịakwute Josef ma gwekwa ya si ya na tupu Jekọb anwụọ na o nyere iwu ka Josef gbaghara ndị otu ezinụlọ ya ndị mejọrọ ya. Ụmụnne m na ụmụnna m, n'izu ụka a gagharịrị m n'ebe niile n'ime akwụkwọ nsọ, ahụtaghịkwa m ebe ọbụla Jekọb nyere iwu dị otu a. Biko, aga m agwụkwa anyị, ọ pụrụ ịbụ na o kwuru ihe dị otu anyị ha. Ọ pụrụ ịbụ na ọ bụrụ agụ obi Jekọb. O nwere ike o kwupụtara ya, o nwekwara ike o kwughị ihe ọbụla dị otu ahụ, mana ọ dịghị n'ime akwụkwọ nsọ. Achọtaghị m ya. Ọ dị mma, ha zipụrụ otu onye n'ime ha ma sịkwa ya gaa gwa ya
na papa sịrị ị kwesịrị ịgbaghara anyị. Ọ bụ iwu nke o nyere tupu ọ nwụọ. Ha kwụsịkwa n'ebe ahụ. Ha gakwara n'iru site n'ịbịakwute ya ma daakwa n'ala n'iru ya ma rịọkwa ya maka mgbaghara. Akwụkwọ nsọ gwakwara anyị na mgbe ha mekwara nke a, Josef malitere ịkwa akwa. Ọ bụghịkwa ihe dị ike ịghọta ihe butere o jiri na-akwa akwa ma ọ bụrụ na ị maara ndụ ya. Ọ dịghị akwa akwa n'ihi mmehie ha, ọ bụghị n'ihi ọnwụ nke nna ya. Ọ na-akwa akwa n'ihi na ha akaghị nabata mgbaghara nke ya onwe ya nyeworo ha rịị. Obi ya tiwakwara n'ihi na ọ gbagharawo ha rịị site n'ala ala niile nke ime obi ya. Kama mgbaghara n'ezi ụmụnne m apụghị ịdị mma karịa ụzọ anyị siri nabata ya. Ụmụnne Josef anabatabeghị mgbaghara nke ya onwe ya nyeworo ha. Ma otu o si na-adị, n'ime nzaghachi anyị ha, ọ rapụrụ anyị otu usoro ụkpụrụ nke nzọpụta nke na-enweghị ụzọ ọzọ dịka ya n'ime akwụkwọ nsọ niile. E nwere echiche atọ ndị ọ ga-amasị m igosi anyị site n'akwụkwọ nsọ, ndị ga-enyere anyị aka ịghọta ihe anyị kwesịrị iji mgbaghara eme n'ime ndụ nke anyị onwe anyị, nakwa ụzọ anyị pụrụ isi jide onwe anyị aka ka anyị ghara ịchụso ọtụtụ oriakụ Brotmeya ndị na-emeso anyị n'ajọ ụzọ niile sitekwa na mgbe anyị bụ nwata. Ihe mbụ nke ị ga-ahụta dịka ị na-agụ ebe ọgụgụ a bụ na mgbaghara Josef nke ọ gbaghara ụmụnne ya gụnyere ezi ntụle nakwa nghọta nke mmehie ha. Mgbaghara chọrọ ezi ntụle banyere mmehie. Hụta n'ime akwụkwọ nsọ gị dịka ị na-eredata anya n'ahịrị nke 19 nakwa n'ahịrị nke 20 na Josef sịrị, unu atụla egwu n'ihi na ọ bụ n'ọnọdụ Chineke ka m nọ. Unu onwe unu kwa unu chere ihe ọjọọ megide m. Nke a abụghị mgbaghara nke ọnụ ahịa ya dị ala. Mba, ọ bụghị mgbaghara nke atụtara atụta, nke atụtara n'ala ka Josef na-enye ha. A sị na Josef dịka ụfọdụ n'ime anyị taa, ọ gara ekwu ihe dịka nke anyị. Ọ gara asị, mba, unu echegbula onwe unu maka ya. Echegbukwala onwe gị banyere nke a. Nke ahụ bụ obere ihe, chezọọ ya. Ọ dịghị ihe ọ bụ. Nke ahụ agawo, chefuo ya. Enweghị ihe ọbụla dị n'ime ya, ọ bụghị oke ihe. Mana Josef ghọtara na usoro ụkpụrụ nke mgbaghara gụnyere ntụle nakwa ezi nghọta nke mmehie ahụ bụ nke emere. Apụghị inye ezi mgbaghara ruekwa mgbe e nwere nghọta zuru oke na e nwere mmejọ ihe nke emere. Mgbaghara na-enweghị ọnụ ahịa, mgbaghara atụtara atụta abụghị mgbaghara ma ọlị. Otu onye dere na isi ndo na-eme ka ndụ gaa n'iru ịbụ ihe a tụrụ mmanụ mgbe agịdị ha na-amalite ịta nchara. Arịrịọ mgbaghara agbakọrọ nke ọma nakwa isi ndo emere m ya na-amaghị ama nke sitere n'ala ala obi nke jupụtakwara na amara bụ ngosi nke ezi uche, omume nke na-enyere mmadụ ndị bikọrọ ọnụ n'igwe aka ịnakwata onwe ha, nruda n'ala nke na-eme ka esemokwu ghara ịdị ọtụtụ. Ma nke ka nke, ọ dị mkpa na anyị hụtara na arịrịọ mgbaghara nakwa isi ndo agbaghị mbọ iwere ọnọdụ ịrụ ọrụ nke naanị nchegharị pụrụ ịlụ. Lee ka o siri dị mfe anyị ghara iji mgbaghara kpọrọ ihe. Onye ode akwụkwọ ahụ gakwara n'iru, ọ sịrị, mmadụ ndị nwere ọkwa nakwa mmadụ ndị aghụghọ na-amasị na-eji ndo emere m ya na-amaghị ama na-achọ ịgbanarị nchegharị. Ha na-emekasị ntụkwasị obi ndị a tụkwasịrị ha. Mgbe a chọpụtakwara ha, ha na-asị na ha nwere mwute maka enweghị ezi nlezianya ha. Ha na-achị anya ọchị site n'anya mmiri nke ha na-ewepụta. Ha na-emekwa nke a na-enweghị nchegharị ọbụla. Ha na-alafere site n'ime nke a n'ihi na anyị onwe anyị etufuola amamihe anyị banyere ọdịiche nke dị n'etiti nchegharị maka ajọ ihe nke anyị mere nakwa ndo amaghị m ọma nke ndị mmadụ na-eme n'aghụghọ. Ndị mmadụ efu na-emekwa ya. Oge ụfọdụ anyị na-eme ajọ ihe. Mgbe a kpọbatakwara anyị n'ikpe ka anyị zara ọnụ anyị ma nyekwa nkụkọ nke ihe anyị mere, anyị na-agba mbọ igbochapụ site na ngọpụ nke o mere m na-amaghị ama. Oge ụfọdụ mgbe anyị na-achọ ịgbanarị ịbịa iru na iru anyị na ihe ndị anyị mejọrọ, mgbe a tụkwara anya site n'aka anyị ka anyị nye ngụkọ banyere ihe ndị anyị mere, anyị na-ahọrọ ụzọ dị mfe nke biko ewela iwe, o mere m na-amaghị ama, nke bụ mkpata ụzọ dị nso iji wee gbanarị igbu mgbu nke nchegharị. Anyị ekwesịghị ikwenye ka anyị na-eme nke a. Anyị kwesịrị igbochi onye ọbụla ibe ya site n'ime omume dị otu a. Mmejọ ihe dị omimi na-ezighịkwa ezi abụghị ihe a ga-eleghara anya dịka ihe na-abụghị oke ihe. Anyị agaghị anagide ihe niile site na mmadụ niile. E nwere ihe ndị
na-enweghị nnagide. Mgbe mmadụ mejọkwara anyị n'ụzọ dị omimi ma dịkwa njọ nke ukwuu, ikwu naanị sị emere m ya na-amaghị ama abụghị ihe ga-edozi ya. Ihe ọ na-eme bụ naanị ime ka mmejọ ihe ahụ dị ka obere ihe ka ga-asị na enweghị ihe ọ bụ. Mgbe ahụkwa onye dere akwụkwọ ahụ, onye depụtasịrị anyị ihe ndị a, gara n'ire ikwu ma sịkwa na nchegharị bụ ugwu nke nwere ogo 4. Ọ sị na nchegharị bụ ugwu nke nwere ogo 4. O nyekwara anyị ụfọdụ ihe ndị jupụtara na enyemaka banyere ụzọ esiri echegharị. Ọ sịrị ugwu nke nwere ogo 4 na mbụ na-eme ka anyị gabiga usoro nke ogo ya niile tupu anyị emesịa. Ogo nke mbụ nke ugwu ahụ bụ ogo nke nghọta. N'ebe a, o mere ka anyị mara na mgbaghara nke ziri ezi ma kwesịkwa ekwesị bụ na mbụ mkpọte n'ụra nke ihe ahụ bụ nke anyị mere, ime ka ọ pụta ihe n'anya anyị. Ịghọta na mmetụta ahụ nke ha na-enwe bụ ndị ahụ ndị anyị mejọrọ na ọ dị omimi nke ukwuu ma bụrụkwa ezi ya. Irutekwa n'ogo nke inwe n'ime uche anyị nghọta nke mmetụta ahụ nke onye anyị mejọrọ na-enwe. Ile onye ahụ bụ onye anyị mejọrọ anya ma ghọtakwa na ha na-enwe mmetụta nke ihe mgbu n'ihi ihe ahụ nke anyị mere. Ogo nke abụọ, irigo n'elu ugwu nke nchegharị, bụ ogo nke mmetụta. Ị na-azọpụ njem ugbu a pụọ site n'ogo nke nghọta ma banyekwa n'ogo nke ihe mgbu. N'ebe a, ị ga-amalite inwe mmetụta nke ihe mgbu ahụ nke ị mere ka onye ọzọ nwee. Ị ga-ekere oke n'ihe mgbu ahụ nke gị onwe gị wetara. Ị na-abanye n'ogo ebe ị na-enwe mwute dị ukwuu n'ihi nkerịta oke nke ị na-ekerịta n'ihe mgbu ahụ nke ị wetara. Mgbe ị nwetakwara onwe gị n'ọnọdụ ahụ, ị na-amalite inwe mmetụta dị ka onye a chụpụrụ n'iro n'oge oke oyi, onye a nwụdere n'ime ọnya nke ikpe ọmụma nke ị mara onwe gị nke kwesịkwara ekwesị, nke ihe ahụ nke ị mere butere. Ị na-amalite inwe mmetụta nke ihe mgbu ahụ nke ị wetara. Ọzọkwa na nke atọ, ị ga-azọpụ njem site n'ogo nke mmetụta ugbu a. Chetakwa na ị hapụrụ ogo nke nghọta ma banyekwa n'ogo nke mmetụta, n'ihi na ọ bụ ihe dị iche ịghọta na onye ị mejọrọ na-enwe ihe mgbu n'ihi mmejọ nke ị mejọrọ ya, mana ọ bụkwa ihe ọzọ nke dị mkpa karịa inwe mmetụta nke ihe mgbu ahụ ma sorokwa onye ahụ kerịta oke n'ihe ụfụ nke ihe mgbu ahụ nke ọ bụ gị onwe gị butere. Mana ugbu a, ị na-ahapụ ogo ahụ nke bụ ogo nke mmetụta ma banyekwa n'ogo nke nkwupụta. Mgbe ị pụrụ ịgwa ndị ahụ bụ ndị ị mejọrọ na ị ghọtara na ihe ahụ bụ nke ị mere bụ ihe nke a na-apụghị ịnagide anagide, na ị ghọtara na ihe ahụ nke ha na-agabiga nakwa ihe mgbu ahụ nke omume gị wetara, n'eziokwu na ị ghọtara na ọ bụ ihe dị omimi, na ị na-esorokwa ha kerịta oke n'ụfụ nke ihe mgbu ahụ. Mgbe ahụ irutewo n'ogo nke nkwupụta. Nke ahụ bụ ya bụ ogo nke nkwupụta nke mmehie. Ọ bụrụ na ha kwenyere gị, mwute nke unu abụọ dị iche iche ga-amalitekwa ịgbaze ugbu a ma ghọọkwa otu. Unu na-abụkwa ndị a kpọkọtara ọnụ ọzọ, ndị ekekọtara site na nkwupụta nke mmehie. Mgbe ahụ kwa ị na-apụ site n'ogo nke nkwupụta nke mmehie ma banyekwa n'ogo nke ikwe nkwa. Cheta na anyị sitere n'ogo nke nghọta nke bụ ogo nke mbụ ma rigorokwa n'ogo nke mmetụta nke bụkwa ogo nke abụọ. Mgbe anyị rapụkọrọ ogo nke abụọ ahụ, anyị rigoro ma banyekwa n'ogo nke atọ nke bụ ogo nke nkwupụta. Malitekwa n'ebe ahụ, anyị na-arịgo ugbu a n'ogo nke anọ nke bụ ogo nke ikwe nkwa. Ọ bụrụ na ị maara ma nwekwa mmetụta n'ezie banyere mmejọ ihe nke ị mejọrọ, ị nwekwara ọnụ n'ọkụ nke sitere n'ala obe gị na ị gaghị emejọkwa ọzọ. Ya mere ị na-ekwe nkwa. Gịnị ga-eme ka mmadụ nwee olileanya na onye ọbụla ga-ewere nkwupụta gị dịka ihe sitere n'obe gị ma ọ bụrụ na ị kweghị nkwa na ị gaghị emekwa ihe ndị ahụ ọzọ, ma ọ bụrụ na ị kweghị nkwa na ị gaghị etinyekwa aka n'ụdị ihe ahụ ọzọ? Anyị apụghị inye obisi ike ọbụla n'ihi na ọbụnadị onye nke kachasị mma n'etiti anyị pụkwara ịlaghachi azụ na nkwa ya. Ma n'agbanyeghị nke a, ị gaghị ikwe nkwa. Mgbe i jiri nchegharị bịa ịgwọ mmejọ ihe nke ị mejọrọ, imekwa ihe banyere mmehie site n'ụzọ nke eziokwu, a na-enwe nghọta, a na-enwekwa mmetụta nakwa nkwupụta nakwa ikwe nkwa. Nke ahụ dị iche site n'inye ngọpụ nakwa isi ndo nke na-esiteghị n'obi. E nwere ọtụtụ ndị mmadụ, ụfọdụ ndị gị onwe gị nakwa ndị mmenwe maara, ndị isi ndo dịka ekele na-egbugbere ọnụ ha, ndị na-enwekwa ihe ọbụla ha ji ya kpọrọ. Ị pụghị ọbụna dị ịnụ ya nke ọma mgbe o siri n'ire ha gbochapụta. Mana biko hụta na mgbe ụmụnne Josef chere ya iru, ha rịọkwara ya mgbaghara.
o nweghị mmehie ha dịka ihe na-enweghị ihe ọ bụ, ma ọ bụ ihe nke na-abụghị oke ihe. Ọ sịrị ha, ihe unu mere ọ bụghị naanị na ọ jọgburu onwe ya na njọ, mana unu mere ya na mkpachara anya, ebe unu maara na ọ jọgburu onwe ya na njọ, n'ihi na ebumnobi unu bụkwara ime ihe ahụ nke jọgburu onwe ya na njọ. Ọ bụghị naanị na ọ bụ mmehie, kama ọ bụ mmehie nke akpachapụrụ anya wee mee. Ihe unu mere dị njọ, amakwara m ka o siri dị njọ nke ukwuu bụ ihe ahụ nke unu mere megide m. Ụmụnne m na ụmụnna m, enweghị ihe ọ bụla dịka mmadụ ịbụ onye eweghachiri site na ajọ ihe nke emere ya, nakwa nweta zuru oke nke nchegharị, ruekwa mgbe na mbụ e nwere nnabata nakwa nghọta n'ogo dịkarịsịrị omimi nke ndụ mmadụ. Mmehie ahụ nke emere, mgbaghara atụtara n'ala abụghị mgbaghara ma ọlị. Nchegharịkwa nke na-enweghị mmetụta nke ihe mgbu adịghị eweta ọgwụgwọ nsọ. Mgbaghara chọrọ ezi ntụle banyere mmehie. Anyị ga-aga n'iru n'isiokwu a, Chineke mere ya n'ezi ebumnobi. Dịka na-atụgharị uche n'okwu ndị a, dịka na-anọnyere anyị ka enwe anyị gosi n'aha Jizọs. Amen. Ka ngọzi Chineke bara gị ụba, gị onye nyere anyị ohere iwetara gị okwu Chineke taa. Ekwenyere m na Onyenwe anyị sitewo n'okwu ya wee gọzie gị, dịka akwụkwọ nsọ siri kwuo n'akwụkwọ ndị Rom isi 8 amaokwu nke 28. O wee sị, ma anyị maara na ihe niile na-alụkọ ọlụ iwetara ndị hụrụ Chineke n'anya ezi ihe, bụ ndị akpọrọ dịka ihe ọ na-ezube si dị. E nwere okwu Chineke na-akpọ onye ọbụla site n'ebe ọkpara ya bụ Jizọs nọ. Ịzawa oku ahụ, ọ bụ mgbe ịzara oku ahụ ka ihe niile ga-alụkọ ọlụ iwetara gị ezi ihe. Ọ bụrụ na ịdịwo na njikere ịza oku ahụ ugbo site n'ịnabata Jizọs dịka onye nwe gị na onye nzọpụta gị, soro mkpe ekpere a. Nna anyị nke bi n'eluigwe, ekwenyere m n'ime obi m na Jizọs bụ ọkpara gị, onye bịakwara ma nwụọ ọnwụ n'ihi mmehie m. Ana m arịọ gị ugbu a ka ị gbaghara mmehie m niile. Ana m ekwupụtakwa Kraịst ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. N'aha Jizọs ka m na-arịọ nke a. Amen. Ọ bụrụ na ị kpere ekpere a, ọ ga-amasị m ka ị chọọ nzukọ Kraịst, ndị kwere na Kraịst na n'okwu Chineke. Ha ga-emekwa ka ị mara ihe ndị ọzọ nke ị kwesịrị ime maka iteto na Kraịst. Ọ bụrụkwa na nkụzi ihe a gọziri gị, ọ ga-amasịkwa m ka ị nọnyere anyị n'agba nke abụọ ya. Dịka ị na-eme nke a, ka ike na amara Chineke barụ n'ụba n'aha Jizọs. Amen. Ekele dịrị gị, gị onye nyere anyị ohere ịnọnyere gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị, ị pụrụ ime nke a site n'ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-806-502-4477. Ọzọ 234-806-502-4477, maọbụ site n'izitere anyị ozi email na twr2131@yahoo.fr, maọbụkwanụ site n'idetara anyị akwụkwọ ozi n'olu ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka amara nke Chineke gaa n'iru n'ịba ụba nye gị n'aha Jizọs. Amen.